Madam, ndo timere. Akwe monyango. Yes, sir. Onye ka mbụ? Oh, brother, makeup, engine makeup. Good. Then from when I'm from online, I have your video. I can just go give you that online. Brum na web ever. Video go online ebe. Anna I call many things about you and Uchenna. Okay, can obinetiti. So all him madam jiwe bia. Come on and when bia go face to face. Jirakamo make interview because there were so many allegations. Ndị otu Ebeko Dike na ndị otu Ikenguru Agụ na Jovika na in fact I don't know, unknown enemy to me. So always propaganda and a Buhari for a very long time. Na Jamaica a kidnapper, no a rapist, no onakuchi, or many things. Unable gentle. To the extent the agwan na over your boom web about that na near boom web about that na ewe na social media ka noro ane kuna na mo anu wamu and Jamaica kidnapper again. Hey. Na sleep with you. Oh, forbid it. Na gentle, gentle the Yahoo kidnapper go. Even though no one so Ebeko Dike Ikenguru Agụ ji video gi picture gi wee na ekwu many things. Onye mere m ji wee seek permission from General Gentle ka mụ na nwe m wee bịa ka m si ebe m si wee bịa gbatute bịa hụ gị n'ihu wee makwanụ ndị jigin na ebe ịnọ nkịta na ahụkwana m ebe ịnọ wee kwa na ịnọ ọfụma na ọwụ kidnapping nke kidnapụrụ gị. So achọrọ m na ka ijiri ọnụ gị wee kọrọ m otu gị na ije ụwa si wee na-eje, otu isi wee join ya ndị Ebube Agụ na Obinetiti agbata obi ihe jikọtara Gunu Uchenna and the reason why eji na I'm kidnapped. So I want you to tell me everything that I want to hear and know so that I can report back to Major General Gentle the Yahoo who sent me to come and see you and know how your release will be secured. Dalo. You're welcome, sir. Because bro makeup, makeup, na mbụ asị m ahụrụ m gị dị surprise gị bịakwanụ hụkwanụ m bute oche ịjụ m ụfọdụ ajụjụ dị agha. Eziokwu m na-agwa mba ụwa makeup ma ọ bụghị nke a ịchọ m bịa anya mụ na gị ahụbeghị kemgbe 2020. Anya mụ na Maazị Gentle ahụbeghị kemgbe 2020. Ikidnap hụkwanụ m nwanne nwoke Maazị Gentle ekidnap hụkwanụ m ka ọfọ nke ịbịa isi na ikidnapụrụ m repu m na-erepu m ọ na-eme nka ọ na-eme nka ihe ndị a niile ka m bịara ka m gwa gị na si egwa mba ụwa na ya wee ezigbote ashị. Is a big lie from pit of hell. Ya wee bubo ha jọsụ na-ebo gị kemgbe ụwa, ebo Maazị Gentle, ebo gị ka ha nwee ike were na-atetọrị ahụ unu. Eji m onwe m were kwete taa na ihe niile ha na-ekwu ezigbote ashị n'ebe gị na
Maazị Gentle. So iji ohere ọma na-eme m ka m mara that na ihe ahụ Ikenga ruo agụ ji picture gụ bụ aga m egosi gị that video nkịta ma ọ bụ na mụ na gụcha aga m egosi gị ka ị wee hụ how far ndị a gara na ịtanishi the image of Maazị Gentle and the image of Njemeka Ọpụwụmụnwa and the image of Biafra Liberation Army Eastern Security Network. So thank you. Jealousy. Okay. Ka ihe go na ije go na Uchenna. Yes. Achọrọ m ka ịgwa m ije go na Uchenna. Because ahụkwara m na social media, at least voice Uchenna na-aga on social media. Achọrọ m ka ihe jikọtara ka otu go na ije ya go na si wee de. Ije m na Uchenna na 2023 anyị gbara ọsọ. So di m kpọrọ anyị na mụnwa na ụmụ ya. Wetete ofe gị. Di m kpọrọ mụnwa na ụmụ ya laa Obinetiti nọrọ ebe ahụ na-agbakwanụ mbọ na-ere ọgwụ ahịa anyị na-ere. Echi ahịa ya abịakwa ahịa wee ka agba ọbụ. So all of a sudden Uchenna na ndị ebube agụ ya ha gbabata n'Obinetiti. That day ha gbabata Obinetiti, believe me, onweghị ihe na-eku ume nọ n'Obinetiti. Ị maara nebo m nke anyị na ya bi, anyị niile nọ n'ime ọhịa. Onye ọbụla gbara ọsọ that day. Onye ọbụla n'ebe ahụ gbara ọsọ because ha buru ibu. Ịma ihe wụ na mmadụ n'obe ya n'ụda egbe na ube ụjọ and the crowd so na-abịaga. Yọtara onye ọbụla chọọ wee ya gbaa ọsọ. That means okay, mgbe a na-ebure na social media, kwa ebure na social media, ọ gara online viral n'ọwụ Njemeka Ọpụ na ndị otu ya chụpụsịrị ndị mmadụ n'Obinetiti. Mba. So achọrọ m ka ị were ohere ọma na does mee ka okwu a na-aga onye ọbụla na-ga na-ege gị ntị na wee ghọta the main truth. Kedu ndị chụpụsịrị ndị Obinetiti? Kedu ndị chụpụsịrị ndị mmadụ na agba ọbụ Obinetiti arọ ndị Izuọgụ? Agba ọbụ arọ ndị Izuọgụ Obinetiti anọ m n'ime na-ere ọgwụ. Ha niile ma nke wee eziokwu na ọwụ Uchenna na ndị ebube agha mgbe ha nụbatara ha chụchiri anyị niile. Mgbe anyị nọ ebe ahụ onweghị anyị ahụdịghị unu abịa ngwanụ chụọ anyị ọsọ ebe ahụ. Ọwụ ha mawo ndị gbabatara n'obodo ma agba ọbụ onye ọbụla na-achọ wee ya. Ndị agba ọbụ na-agba onye ukwu na onye nta, onye ọbụla n'ọsọ. Ọ bụ otu ihe a chi were mee. Onweghị ihe gbasara gị na maazị ndị ọrụ unu. Mba, ọ bụ Uchenna na ndị ebube agụ ya na ya kwụ. Ngwa kọwazie gazi kọwa ihe ije ego na Uchenna na-akọrọ m ya ebe oge ha egbu oge. Okay, mgbe ahụ anyị bịara gba ọsọ ahụ onye ọbụla gbalagacha. Onye ọbụla gba ọsọ, onye ọbụla gbara ọsọ gbalagacha. Onwe onye nọzi n'obodo. Anyị gbalata ọkaigwe ndị gbagara ebe ha gbagara. Ndị nwere dipendent ebe ị nwere mmadụ ga-agbaga ebe ahụ. So mgbe ha bịara nọrọzie n'Obinetiti wit ndị ebube agụ ha niile juzi ebe ahụ nwerezie obodo anọgazie ọha maazị otu ha shiwere mee. Some people kpọwazie anyị na ndị mmadụ alọghachitewele. Anyị ekweghị ala. Uchenna jizi aka ya kpọọ di m na anyị lọghachite bịa mepee shop. Ọ bụrụ na ya mepee shop a na ebe ọbụla ya hụrụ mụ na di m na ya ga-agba m because na anyị nọ na Obinetiti na-etriti makeup na ndị otu ya. Anyị hụzie ha anyị ọgbalagazie.
so mgbe ọ bịara kwuo onye ahụ ụjọ bịazie ya. Onye allegation eboro gị. Yes. Na eboro gị na di gị na n'ọgụ a na-etriti nje makeup na ndị otu ya na group ya. Okay. So mgbe ahụ eboro m na ọwụ na ya lọghachiteghị. Ka m jụọ ọnụ gị o wetara nụ mgbe ị tritiri nje makeup na ndị otu na group ya before na your shop. N'ụwa nke a. Gakwa n'iru gawa. N'ụwa nke a. Etritibe m unu, dimetritibeghị unu. Na-aga n'iru na-aga. So mgbe ahụ ọ bịaziri tretu anyị n'ebe ọbụla ahụrụ anyị na a ga-agba anyị dis and that kwuchacha ihe niile okwu di m shizi oke kpọọ m si ha n'imza na anyị ga-alaghachi obi n'etiti msa na alaghachi na anyị enweghị enough money ebe anyị emepele ebe nke anyị mepere na Ọkaigwe. By then gwana abala m mail na-aga asụ akwụ aka ahụ ka ahịrịrị ji were kwụ ụgwọ ụlọ na nke Ọkaigwe mepee obere shop nke Ọkaigwe ahụ. Ọ bụ otu anyị na-ije were ji gawa ya sizie na a na-enye anyị full assurance na anyị lọta na onweghị onye ga-emesa anyị aka na onwekwana onye ga-akụkọ anyị ihe ma ọ ga-enyewe anyị nsogbu. Di m wegwazie na ya ejicha ahụ ego iji were mepee shop ahụ. Pụta ka o ji werezi were nye anyị ego anyị tinye na ka eji were mepee the shop bidozie na-azụ ahịa ọgwụ ahụ. Mgbe a na-azụzi ahịa ọgwụ ahụ so a na-azụkwa ha nwa na-abịa a na-etriti ha ha nwa agwụkwa ndị bịa ga na-etriti ha and etriticha ha ejiri m ụgwọ everyday mụ na ha na-enwe problem. Etriticha ha ejiri m ụgwọ na-asị m mgbe ọnwa gwụrụ mgbe ọnwa gwụziri ana m emitinwuzili up inweta ego kwụnwe ụgwọ ụmụ skuul m kwụnwe ụgwọ ụmụaka m their school fees. Di m na onwe ya ahụ adịghị ya onye nwere partial stroke ịghọtara. So mgbe ahụzi mụ na ha bịa sewe eziokwu nke evidence ya nọchakwa a ga-asị ọ ga-agụ ma ọ gịnị anyị sewe okwu sechazie okwu nke ahụ ha emezie ka mara na mgbe a ga na-eji akwụ m ụgwọ ma ha zụọ m ahịa nọọ month end mgbe ọnwa gwụrụ gọọmenti kwụọ ha ụgwọ ha kwụọ m ụgwọ. So ọ bụ otu mụ na ha chi were jee na nke ahụ from days akwụkwọ oge ahụ o tiri na shop anyị na-akwụghachilighị ya mụ na ebidozie ịwa. Ọ bụ otu o si were mee na nke obi n'etiti ahụ pasara mụ na ya na di m. Okay, o nyere after gbachara ọsọ then ka ọkpọchiziri go na di gị. Yes. Because of o were interest n'ebe ị nọ. Yes. Nyezie di gị ego na di gị ego unu ebidokwa business ya na obi n'etiti. Yes. Then from there go na ya ebidozie yewa ndị dịka oyeye go na ya na ayi because ama m na ịnọ na di na ịnọ na di so ko dịka oyeye ko dịka oyeye oyi bara n'ime just kọwara m ọfụma. Oyi bara n'ime like otu nwere ike iji ga-eme example just otu ị nọ now o nwere ike gị hụ m gasị nọọsụ na ịla ikikwere na m ka mụ na gị ewa ịghọtara. Enwere m ike masị gị na alụkwala m di ma ọ masị gị na amụtakwala m nwa ịghọtara. M nwere ike gwa gị ya gị nwasị mba na ịla ikiri m na ahụhụ a m na-ata na ịchọọ ka m na-atazie na ị ga-enyere m aka. Ọ bụ otu mụ na echi were bido kpawa. Gwara Uchenna dị aware na ịnọ na di. Yes, ọ dị aware. And mgbe ọ gbara gị ọ sịrị ka gụ na-eyewa gwakwara na n'enukwa ọ mụkwa na di gị nọkwa ya dị agba gị oyi then gị kwere ya na-arị gị enu di gị ọmakwa di m ama na ọ na-arị gị enu but di gị mma na ọ na-enyere unu aka. Di gị amasị na o wezi ihe ọzọ gụna na eje. Okay, ezi ihe pụtaziere gụ na ya esemokwu gụ na o jizi na because o wee voice ya nọrọ na-aga na social media na ezi ihe seze gụ na ya okwu. Ihe sere mụ na ya okwu one thing with me and ndị mara m mara na awụ m the type na-eme mfegharị m na-eme nzuzu. Ihe seghere mụ na ya okwu that day wụ agara m Ọnịcha lọta ya wụ na that girl kwa na-ekwu okwu ya ka aha Chidimma Ezuma. Chidimma Ezuma wụ onye ebe onye elu ala
onye elu ala. Yes, so ya chọrọ ya bịa that day mụ na ya ji sewezie okwu ma babazere sana ma ihe nkwo na-ekwu achọrọ m ịdị ndụ zụ ụmụ m alaki m oke mfegharị salaki m oke mfegharị ihe ọ na onye nke ahụkwa enyi ya nwaanyị kwa. Yes, that Chidimma Ezina. Enyi ya nwaanyị onye sị mụ na Uchenna ọkwa nọ na nwaanyị. Yes, ọ nọ na nwunye Uchenna nkwa. Nwunye na-abịakwa. Ọ na-abịakwa. But nwunye ya dawe na-agụ na Uchenna na dị na mma. Yes, nwunye dawe. Yes, ọ dawe. Okay. Ọ dawe because ọ mgbe ọ gwara nwunye ya si ya bịa gwa m na ụta na di m nwụrụ ya chọrọ iteki full responsible about me and my children. Okay, after di gị nwụchara. Yes. Ka ọ gwara Uchenna gwara nwunye na ya bịa miti ego n'ihi na ya na onwe Uchenna chọrọ iteki full responsibility of you and your children. So nwunye ya ọ bụ na nwunye nọkwa ebe ọ ga-agwa gị ihe ngwara ya mgbe ahụ si anụla m ihe o kwuru bọtụ si mụ na di gị agaghị akpanwe ọ na-achụ nwaanyị too much si mgbe m kwachagodiri di m richi ụjụ ma mara otu mụ na ije si aga mụ na nwunye nọchazie ya apụwa outside. Okay, ke ọnọdụ owe one boy a na-akpọ Ebuka na ndị a bịara kidnapụrụ Ebuka Ebuka nwoke ọcha from Umudike Agbobu, and currently now that young innocent man now Kanu n'aka Uchenna. So what do you know about that incident as onye nọ n'Obinititi? Just tell me what you know so that I can know how to help you to secure your release. Okay. That's why I have come. That's Ebuka. Ọwụ nwunye ya ka m hụrụ ebe ya na Uchenna tukwu n'akụkụ mpụta kelee ha gafee nwunye kpọwa m nọọsụ nza bịaghachizi ebe ha nọ mụ na ekelecha ya sị m nsị ke ọ bịara ebe ya sị m na Uchenna Okeke na ha tazi na ya nwa na ndị ebube agụ ya bịa bụrụ di ya na meele ebe di na-asụ akwụ ka ndị ebube agụ ji bịa kidnapụ hijack ya na meele ebe ọ na-asụ akwụ sọkwa n'ihe bịara ka ama ma a ga-erilizi ya nsizie ya oke mụ na ya kelee ma agawakwanụ na shop ya na ọgụ uche ka nọrọkwa ebe ahụ ha nọ na-akọrị. That means nwunye Ebuka ahụ ekidnapụ na Uchenna nọzi. Yes. Na-akpazi nkata. Ma harazie ha gawa na shop. Okay. And since anyị nọ n'Obinititi ebe ahụ ka otu isi wee hụ activities Uchenna towards ndị obodo or towards ndị mmadụ, because a nụrụ akọda otu na egburu Uchenna gburu Ichie Vegetable n'Obinititi. Ọkwa m onye na-akpọ Ichie Vegetable. Ama m Ichie Vegetable. And edekwa wee na Uchenna gbagburu ya. Alọtakwara m mgbe ahụ anyị gbara ọsọ ndị Obinititi n'onwe because ha niile ma nke wee eziokwu na-akọrọ m ya na Uchenna wit ndị ebube agụ ya gbagburu Ichie Vegetable. Ihụla otu ka ahụ Ichie Vegetable ọwụ onye ụmụọma. Mba o. Ichie Vegetable o were otu ya na ụmụọma si ewe agbata. Mba nwa. But Uchenna just kpọrọ the man gbawuo the man. Then what of onye nke a na-akpọ Two-Face na ndị aka eme ọhịa uchu? Uchenna gbakwere si na ọwụ dibịa nọ ya na-agwọrọ nje makeup ọgwụ na ndị aka eme ọhịa uchu a na-akpọ Two-Face onye dibịa. Ịma mgbe ahụ na-agwa gị ha ji speed with ndị ebube mgbe ahụ Uchenna ji speed with ndị ebube agụ ahụ bata na-enweghị onye nọ n'obodo ọ mgbe ha rụrụ ọrụ ndị ahụ mgbe ahụ ọ kpọghachitere anyị ndị niile onweghị agba ọ bụ ndị Igboko Obinititi ha niile ma ihe na-eme n'obodo ha ịghọtara because immediately mụ na di m lọtara ma ndị ọzọ lọtakwara ịghọtara akụkọ na-aga nwaanyị ezuru ezu na-ada apụta ihe. That means in Akawa that now a lot of killings are going on there. Yes. And those killings are innocent people.
especially Ipob people and Arondi Zogo, Obinetiti precisely, Ndakemo Ọhịa Ikpe Okori, Ojiabo, Ikpe Ezemba, ndị Amasị Ikpe Ọcha, ma ndị Akọnwanta, ha niile ma na ewere a serious killing na-aga on na but na ka ego nye mekwe ndị mmadụ ejighị eti mkpu maybe eme protest ọkwanụ ga-apụta ịpụta kwuo oge anwụọ ịpụta ha kwuo okwu ebe ahụ ịnwụọla because grupu bịara ihe aha awụwa mama grupu a ọwụ ndị Igbo grupu nọ n'Obinetiti mama ha wụ ndị Igbo so ị gaghị apụta ebe ahụ ga-ekwu okwu ụta Nnamdi free na-ekwu ka ịpụta ebe ahụ kwuo ụdị okwu a ha gbagbuo onye ọwa ozugbo so onye ọbụla na-eze onwe ya. That means obodo ahụ tọrọ atọ ha nidiri nnapụta. Yes. Kee otu isi wee chee nọ ihe nwere ike ime ndị Igbo nwere ike ime wee napụta obodo ahụ because according to ihe a na-anụ na-eme n'obodo ahụ together with ihe ị na-ekwupụta kịta na o gosi na obodo ahụ nọ under siege. Yes. Kedu ihe ọ dịghị na ị ga-eme ka e wee nyere ndị obodo ahụ aka? Ọ bụ ịgbata n'ọsọ enyemaka ndị ka n'ebe ahụ chịota egbu mmadụ achụpụ ha ebe ahụ ka ma ọ ka agba ọbụ anyị na-azụ ma everywhere dịrị anyị free otu anyị dịbụ before ha bịa mee ihe dịrị anyị worst otu anyị nọ na shop m na o close ole ya ụmụaka ma aga m akwụnwụrụ ha ụgwọ school ha wụsa na village ịghọtara so otu akwa ka o mere ọtụtụ ndị mmadụ anyị nidiri enyemaka. So Madam Nurse, as an insider of Uchenna n'Obinetiti, achọrọ m ka akwụmna ha were se anụmanụ ha were se ebe a na ndị ọwụ na ha ga-akpọrọ ha ba n'ime village pụta ndị mmadụ o were ebe a na-adọmpụ ha na Obinetiti and achọrọ m ka ịkọrọ m Uchenna ndị otu ya na iji ego si eme ka otu ya na iji ego si eme because kọrọ m ya ọnwụ na ịma as an insider nọrọ na ebe ahụ daalụ. Otu mara ya na iji ego si agawo ya nwa CSO Mene onye Uchenna CSO Mene Mene and Mene ọnwụ ha na-aga ebute ndị mmadụ ịghọtara ha bute ndị mmadụ ha gaa na sel ahụ na ebe nke ambasada ahụ ebe ahụ niile dị otu ahụ even before ha chụpụrụ ambasada na-eyuzu ebe ahụ niile ịghọtara o wee free sel ka dị woman lọghachitere na shop ya o nwere sel na ebe ahụ ka ha na-awụkpuju ndị mmadụ ha ji shọpụ ambasada n'Obinetiti ebe ahụ ọ na-ere mmanya werezi merezi sel ebe a na-akwakpu ndị mmadụ ha na-aga ebutesi so ọkwa na ihe nkwe na-ekwu ihe awa dị ama ọkwa na o nwere onye na-achọ nwa ya achọ ma ọ bụ na-achọ onye agbata obi ma ọ gịnị gbara gawa ebe ahụ ị ga-ahụ ebe ndị mmadụ nọcha ka ị mara ma nwa gị o so na ndị ke na ebe ahụ. So but m chọrọ ịjụ as an insider before get continue okwe gawakwa as an insider nọ there nọ n'Obinetiti na-akwanye otu nye nne si aga there ndị a niile a na-ebutesi there ọwụ ụmụọma ka ọwụ Eastern Security Network members ka ọwụ Biafra Liberation Army soldiers ka ọwụ civilians kedu ndị a na-ebu a na-adọmpụ na ịma anyị amaghị onye but civilians ma onye ọla hapụrụ hụ ha eburu ịghọtara onye ọbụla hapụrụ hụ ha egburu ịghọtara that's onye ọ na ha pụọ onye ọ na ha on the way ha buru onye ahụ bata Obinetiti bịa dọmpụọ ya there then kedụzi otu esi ahapụzi ha otechi ahapụ ha o dipendere ihe ha allegation ha buru onye ọwụ ịghọtara ọwụ na ha si igburu mmadụ ma ọ na-ewo informant ma ọ na-ewo ka onwe ndị ke na-anọ 1 month
ha napụ ha 100k, nwee ndị ke na-anọ 2 months ha na-aya karịa, nwee ndị ke na-anọ 3 weeks ha na 50. Otu so a na-eme onye a ga-akpata ndị mmadụ, yes, ha ji onye a ji onye a ji onye a, ha nara onye ahụ ego, ha bụkwa onye ahụ, then and ha na-anara ego according to allegation ha bụrụ onye ọhụụ. exactly. But they are aware the kind of killings na-eme there. Adị m aware, obodo niile dị aware, ndị niile onye pụtara sị gị ọ dịghị aware, onye aware ezigbote onye okwu ashị. Ibi na agba ọbụ ndị agbata obi anyị na-azụkwa ahịa eke agba ọbụ. O nwere mgbe o ruziri ha emechi agba ọbụ anaghị ekwe agafetezi because of the killings too much. Mmadụ ha na-egbu n'obi n'etiti dị too much. Mezie ha blọkụọ eke agba ọbụ ka people hapụzi na-abịa ahụ ihe na-eme ebe ahụ. Yes, sir. Daalụ. Thank you, sir.